nwanne na-anya osisi a osisi a ka a na-akpọ ọfọ na-enye anya n'enu ọfọ bụ ihe ji aka ya epuru onwe ya mmadụ anaghị akụ ọfọ akụ n'ala Igbo and ọfọ nwere nsọ ngwa bịa ka ngosi gị tupu ị na-atụtụ mkpụrụ ọfọ ma ọ bụ anaka n'ọfọ dịka o si wee dị n'ọdịbendị nwanne n'anya ụnụ ga-afụ white chalk nzu ụfọdụ na-atụsa nzu ụfọdụ na-ama nzu ụfọdụ na-atụsa ego ka m gosi gị osisi ọfọ ka o si adị nke dara ada n'elu ka osisi ọfọ na-adị ọ na-enwe nkeji eji ọfọ emego ọtụtụ ihe dị iche iche n'ala Igbo ọfọ bụ osisi nke mmụọ ka ọ bụ ọfọ bụ osisi arụsị ọ bụ n'ala Igbo ụfọdụ na-anya ha efu nke egbukarị ya eji mgbụgbọ ya were eme ọtụtụ ọgwụ dị iche iche gwanne m obodo gị enwere ọfọ ọ bụrụ na obodo gị nwere ọfọ deenụ ihe n'ozi edemede ọ bụrụ na obodo gị enweghị ọfọ nwanne tụsara m ihe ozi a ọfọ dị ezigbote mkpa eji abụbọ ọfọ